Chineke onye na-enyekwa anya. N'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke 32 n'oge na-adịghị n'emume nke ụka. Anyị niile gbakọtago ọnụ ọzọ n'obi Chineke iji welu kene Onyenwe anyị maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, ọkacha odudu odulu anyị n'izu ụka gara aga wee dubata anyị n'izu ụka ọfụ na n'ụbọchị ọfụ. Ka anyị na-ekenye, ka anyị na-ewelu onwe anyị, na-ewelu ezinụlọ anyị, na-ewelu mkpa anyị niile nke izu ụka ọfụ n'ụwa na-edunye n'aka ya, na-ayọ ka ọ na-edu anyị, ka ọ na-agọzi, ka ọ na-agbazili anyị. Anyị nwere ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa, ka anyị natazi anyị isi a na runye Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu eme nke Yukaristia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Site na mmehie m, site na mmehie m, site na mmehie m nke kasị ukwuu, nye ka m ji ayọ Maria dị ngọzi, Virgin ọkpụ na ndị mmụọ ọma na ndị nsọ niile na unu ụmụnna m, unu rịọbara m ose bụ ụwa Chukwu anya. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ webebe. Otito dịrị Chineke n'enu kasị enu. Ekele n'ihi nnukwu ebube gị, anyị ekele
anyị na-erunye maasị n'ụzọ pụrụ iche iji wee cheta ọmụmụ nke m jika egwu m ma yọkwazi Chineke ngọzi n'isi nwa amadi n'ụwa. Ka anyị yọọ ayịyọ. Chineke ji ike niile, onye ebere, were obiọma gị wepụrụ anyị nsogbu niile, tọhapụ echiche anyị na ahụ anyị na-agbụji ha, ka anyị were nwee ike ime uche gị. Anyị yọrọ nke a site na dị nwere anyị Jesu Kristi nwa gị, onye gị na adị ndụ na-achị na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ mbụ nke ndị eze. Onye amụma Elaịja biliri gawa Zarefat. Mgbe o rutere n'ọnụ ụzọ ama obodo ahụ, ọ hụrụ otu nwanyị isi mkpe na-atụtụkọta nkụ. Elaịja wee kpọtụrụ ya sị, biko were iko kutere m nwantịntị mmiri ọṅụṅụ. Mgbe nwanyị ahụ gawara ikute mmiri, ọ kpọkwara oku ọzọ sị ya, biko chịtara m ụfọdụ iberibe achịcha n'aka gị ka m taa. Ma nwanyị ahụ zara ya sị, n'aha Onyenwe anyị Chineke dị ndụ, enweghị m nri ọbụla a dara n'ọkụ, so otu njuaka nri ọka fọrọ m n'okpokoro, ya na nwa mmanụ ntakịrị fọrọ n'ala ite. Ihe m na-akpọkọta ugbu a bụ nwa nkụ ntakịrị m ga-eji sie ihe a mụ na nwa m nwoke ga-eri. Nri nke a bụ ericha echere ọnwụ. Ma Elaịja sịrị ya, ụjọ atụla gị, gaa mee ihe ahụ i kwuru, ma buru ụzọ ghee achịcha wetara m. Emechaa ị nwere ike gaa kwado nri nke gị na nwa gị ga-eri. N'ihi na Onyenwe anyị Chineke nke Izrel kwuru sị, okpokoro nri ọka agaghị atọgbọrọ chakoo, mmanụ agaghị akọ n'ite wee ruo n'ụbọchị Onyenwe anyị ga-ezite mmiri n'elu ụwa. Nwanyị ahụ mere ihe dịka Elaịja gwara ya. Nwanyị ahụ na nwa ya nwoke na Elaịja riri nri ahụ. Okpokoro atọgbọrọ chakoo, mmanụ akọghị n'ite mmanụ, dịka Onyenwe anyị siri n'olu Elaịja kwuo. Okwu nke ose bụrụ ụwa. Mkpụrụ obi m too Onyenwe anyị. Onyenwe anyị na-emezu nkwa o kwere ruo mgbe ebighị ebi. Ọ na-ekpeziri ndị a na-emegbu ikpe. Ọ bụ ya na-enye ndị agụụ na-agụ nri, bịakwa na-atọhapụ ndị eji n'ụlọ mkpọrọ. Mkpụrụ obi m too Onyenwe anyị. Onyenwe anyị na-eme ka ndị kpuru ìsì hụwa ụzọ. Onyenwe anyị na-ekulite ndị eji n'ala.
onye nwe anyị hụrụ ndị ezi omume n'anya, onye nwe anyị na-echekwaba ndị ọbịa. Mkpụrụ obi m too onye nwe anyị. Onye nwe anyị na-elekọta nwa enweghị nne na nna na nwaanyị isi mkpe. Ọ bụ ya na-ahịgharị ụzọ ndị arụrụ ala. Onye nwe anyị bụ eze ruo mgbe ebighị ebi. Zayọn, Chineke gị ga-achị ruo na ndụrụga ndụ niile. Aleluya. Mkpụrụ obi m too onye nwe anyị. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi edegara ndị Hibru. Kristi abanyeghị n'ebe nsọ nke ejiri aka mee, nke bụ ihe emere n'oyiyi ebe ahụ bụ ebe nsọ n'ezie. Kama ebe nsọ nke ọ banyere bụ eluigwe n'onwe ya, ka o wee na-eche onwe ya n'ihu Chineke maka ọdịmma nke anyị. Ọ dịghị mkpa na ọ ga-eji onwe ya chụọ àjà ugboro ugboro. Otu onye isi nchụàjà si ewere ọbara na-abụghị nke ya na-abanye n'ebe nsọ kwa afọ kwa afọ. A sị na ọ dị otu ahụ, ọ pụtara na Kristi nọ n'ịta ahụhụ kemgbe ụwa bidoro. Ma nke bụ eziokwu bụ na ọ pụtara ihe otu mpụta. Ugbu a bụ ngwụcha nke oge ikpeazụ, ka o wee meela njọ kpamkpam site n'iji onwe ya chụọ àjà. Ebe ọ bụ na mmadụ na-anwụ so otu ugboro, nke ahụ ọ bụrụ ikpe. N'otu aka ahụkwa, Kristi jiri onwe ya chụọ otu àjà iji bụrụ njọ ọtụtụ mmadụ n'isi ya. Mgbe ọ ga-abịa nke ugboro abụọ, ọ bụghịkwa ịbịa maka njọ, kama ọ bụ maka iji nzọpụta kwụọ ndị na-eche ya ụgwọ. Okwu nke osebụrụ ụwa. Onyenwe anyị, meghee obi anyị ka anyị nụ okwu nke nwa gị. Onyenwe anyị nọnyelu ụlọ. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị nsọ nke Maki dere.
Mgbe Jesu na-akụzi nkụzi, ọ gwara ndị mmadụ sị, kpachara n'anya maka ndị ode akwụkwọ ndị ọ na-atọ ụtọ iyiri uwe buru ibu na-akpagharị, a na-egbuchapụrụ ha n'ọma ahịa na n'ụzọ pụrụ iche, ndị na-ewere ihu oche ebe a na-ekpe ekpere na-anọ n'isi oche ebe a na-akpọ oriri. Ọ bụ ha na-erikpo ego ụmụ nwanyị isi mkpe, bịakwa were ogologo ekpere na-eme ka etoo ha. Amamikpe chere ha ga-akarị nke ndị ọzọ. Ọ nọdụrụ ala chee ihu n'igbe akụ, wee na-ele ndị na-etinye ego n'igbe akụ ahụ. Ọtụtụ ndị ọgaranya tinyere ego buru ibu, ma otu nwanyị isi mkpe dara ogbenye tinyere mkpụrụ ego ntakịrị abụọ na-akarịghị otu kọbọ. Jesu kpọrọ ụmụazụ ya sị, n'igwu n'eziokwu, ihe nwanyị isi mkpe a dara ogbenye tinyere karịrị nke onye ọbụla tinyere n'igbe akụ, n'ihi na ndị ọzọ niile manyere aka n'ụba ha tinye ihe mara ụma na akụ n'ụba ha, ma nwanyị a manyere aka n'ụbịam ya tinye naanị ihe o nwere o jiri chere onwe ya. Oziọma nke osebruwa. Amen. Otodrinu Jesu, onye jisi ike, onye gbakata ya alụ. Okay. Ị mara ihe ahụ mere m, ndị na-ekene ya. Ị mara ihe ahụ mere m, ndị na-aja ya mma. Ịmara ihe ahụ mere m, ndị na-ekene ya. Ịmara ihe ahụ mere m, ndị na-aja ya mma. Ndị na-aba ya. Ịmara ihe ahụ mere m, ndị na-ekene ya. Ịmara ihe ahụ mere, ndị na-aja ya mma. O meworo m ya, o meworo m ya, ihe mmadụ apụghị imere m. O mewo ihe mmadụ apụghị imere m. O meworo gị, o meworo m ya, ihe mmadụ apụghị imere gị. Ihe mmadụ apụghị imere m. Ọnwụ ọ nwụrụ n'obe, ọnwụ ọ nwụrụ n'obe, ihe mmadụ apụghị imere m. O mewo ihe mmadụ apụghị imere m. Ihe mmadụ apụghị imere m. Nwa mmadụ apụghị inyenụ m.
di mmadụ apụghị inyenụ m omewo, nwunye mmadụ apụghị inyenụ m, ndụ mmadụ apụghị inyenụ m, nwa mmadụ apụghị inyenụ m, ego mmadụ apụghị inyenụ m, ndụ mmadụ apụghị inyenụ m, o meworo anya, o meworo anya, ihe mmadụ apụghị imere m, ihe mmadụ apụghị inyere m, o meworo m ya. Amen. Tata ka m si ekwu ụbọchị ọbụla anyị bịala ụka enwere ihe Chukwu na-achọ ịkụziri anyị, ọkwa ya? Ana m ekwubie sị mbọsị ọbụla m kachala ụka, ọ bụ na ịghọtara ihe m kwuru, mpụta n'azụ n'ụka jụọ m gịnị ka Chukwu kwuru tata. Jụọ m ya, sị m, Fada, ihe niile ị kọrọ tata aghọtara dị m ihe Chukwu kwuru, gịnị ka Chukwu kwuru tata? Ka anyị bidokwa okwu Chukwu n'isi, because ụbọchị ụka ọbụla anyị bịara enwere ezi Chukwu chọrọ izi anyị. Like ọ bụrụ chetara izu ụka gara aga, ọ sị you must love the Lord your God with all your heart, ike gị niile, mmụọ gị niile. Ana ọkọwachala anyị ọfụma ọfụma etu esi afụ Chukwu n'anya. Tata ọ sị anyị sacrifice is the key. That if you want to unlock the heart of God, learn to sacrifice. Anyị ma ihe bụ ịchụ aja. Ndị be anyị na-achụtakwu aja. Ụka mbụ ma omenala anyị bụ ihe bụ ịchụ aja. Ịfụ na ije n'ọtụtụ obodo, ka hapụ ịkpọ obodo ndị njem, ọzọ ka hapụ ịkpọ ebe mfụrụ ya. Mana ije n'ọtụtụ obodo, ịpụta n'ezi gbara ịtọ, etu ebe a gbara ịtọ, ịpụta ebe ọ na-akpọtụ n'etiti ebe a, gịnị ga ị ga-afụ? Nwa ọkụkọ mmadụ ji aka dọkapụ onye dobe, den owele akwa tinye, den owele akwa red kechie ụmụnne ya dobe. Ịjụọ ya ọsị gịnị? Nya jere ebe gịnị? Jee chụọ aja. Mana ọ bụrụ ya bụ aja. Ọnya ka akwụkwọ nsọ chọrọ ịkụziri anyị ihe bụ aja tata, sacrifice. Na ọ bụrụ nke ahụ niile anyị na-eme, ma ndị be anyị na-eme bụ ịchụ aja, na enwere ihe bụ ịchụ aja, na aja ọ bụ na mmadụ na-achụ arabịa na-arụ abụrụ aja. That any sacrifice you make that does not touch you and touch the fabric of your being, you are on the ephemeral. N'ịnọrọ dị ya. Ihe ị na-eme bụ ka a na-eje eje. Unu banye ihe dị ka na agba ochie, unu ga-aghọtatụ ihe bụ sacrifice. Mgbe Abraham, Chineke kpọrọ ya, afịa bụ Abram, afịa bụrụ Abraham, afịa bụ Abram. Chineke bata mgbe ahụ ụmụnne niile na-agọ mmụọ. Chineke bịa sị Abram, na achọrọ nke isi n'etiti ụmụnne gị niile mee gịnị? Pụta. I want to withdraw you from your people, from your circle, from your religion, from everything you know. I'm plucking you out of that. Maka na achọrọ m ime ka ị bụrụ nnukwu nna nyere ụwa niile. Gịnị ka Abraham mere? O si na be nne na nna ya mee gịnị? Si na be ụmụnne ya mee gịnị? Maka no trust onye na-agwa anya bụ okwu. Because every sacrifice Chineke that you have to trust. And I go like last Sunday. You must love the Lord your God with all your heart, with all your strength, with all your might, with all your being, everything. Onya ka Abraham mere. Abraham pụọ. Kedu ebe ọ na-eje? Ọ mara. Onya bụ sacrifice. It has to pain you. Ọ bụ na ọ da afụgo ụfụ,
ịma na ibidobere dị, ịma na ibidobere. Asị anyị na Abraham ahụ mechakwazie mgbe ọ sogidekwazi Chineke, sogide Chineke, ọ sị Chineke, ọkwa isi m na mma bụ father of the multitude, na the stars of the sky, na ụmụ m gara etu a, kedụkwa na ụmụ ofu mkpụrụ afọ a. Ọcha onye a sị na m na trọst ya, ọ na-egwu wayo, ọ na-esie emekata nwunye mụta nwa, mụta Isaac. Ọ sị Chineke, thank you, at least na ifichaghị anya mmiri m, akwago m ụnụ maka nwa in the life of the Jewish people. Na onye Juu amụtara nwa na-adị ka onye Chineke bụrụ ọnụ. Ndị be anyị na-enwetakwa ụdị kọnsept a. Na ọ bụrụ nchetakwa onwe mbọsị anyị gụrụ ihe ọgụ maka Eli na Hana, etu o si ebe akwa n'ụlọ ụka, na-ebe akwa. Ihe o ji ebe akwa maka na ya mụtara nwa, maka onye amụtara nwa na be ha na-adị ka onye oru. Chineke wee nye nwa ka nwa, ofu nwa, mana ọ karịrị ibie. Mgbe nwanụ Chineke nyere Abraham bụ Isaac, gịnị ka Chineke mere? Ọ sịkwa mgbe ofu mkpụrụ ahụ ndị be anyị na-akpụ ya ofu anya. Ịma na onye ofu anya pịagoro, ọ na-echekwaba anya nke ọzọ. Flavors na ya ga na-echekwaba ndụ ka ofu nwa, maka o nwere ka esi eche ofu nwa. So ofu mkpụrụ ahụ Chineke wepụta, Chineke si ya, ngwa Abraham, ihe were gwa eje nye m, na ọ m wetara ya, ọkwa m nye gị, ọkwa ịyọrọ m nye gị, ebe ọ bụ na onyinye m ka ọ bụ, gịnị ka ihe eme? Ngwanyekwazịa m. Abraham na-ese nwoke a, egwu ka ị na-egwu ka ọ gịnị? Chineke na-ekwukwo okwuchi obidokwa. Abraham sị oke, ebe ọ bụla ọ gị kpọnyere m, jee tụtụrụkwa. Mana ebe Chineke mekachakwazila, maka onye ga anyị na-agwa ụnụ na aja mmadụ na-achụ ada afọ ya ofu abụrọ gịnị aja. It has to pinch you. Chineke sị ngwa bịa, akpọnyekwana m ya ka ị nabazie eje larụ ụlọ jebe ebe akwa nwa gị, na ịma alarụkwa ụla, na ọ gị ga-eji aka gị mee gịnị? Eji aka gị tigbue. Anọ bụrụ sọ ntigbu, ịma akụkụ ya okpiri, iwere mma itinye, ị na-ebe, ọ na-apụ, ị na-ebe, ị na-enye, ọ na-ebe, ị na-ebe, ị na-enye. Abraham wee sị asị izizi ọsị n'ụwa ka o mee ihe Chineke kwuru. But when you offer high profile sacrifice for God, it doesn't go without blessings. Onye ka Abraham chere isi, o mere mmemme Chineke si ngwa jebezie na nwa atụrụ a ga-eji chụ Chineke aja. Anna weluo tata, anyị niile bụ children of Abraham, because we are the multitude of the sky. Ewegosi anyị tata n'ihe ọgụ Elijah. Can you know the background of that? Elijah bụ nnukwu onye amụma. And Elijah mepee ọnụ kwuo okwu ahụ o kwuru na-eme gịnị? Na-eme. Mana enwere eze a na-akpọ Ahab. Ahab jelu nụta nwaanyị a na-akpọ onye Jezebel. And Jezebel, ọ bụ na ncheta n'akwụkwọ nsọ, maka aga m na-refa, ghọta achọrọ m ihe na anyị na-emekwa Bible class. Aga na-eme ka Bible class, ọ bụ ọsọ okwuchukwu ka m na-ekwu, ihe na-eme gịnị? Ana m akụzikwu m akwụkwọ nsọ. Ahab jenụta nwaanyị onye obodo ọzọ. Ọ bụrụ ncheta n'akwụkwọ nsọ, unu ga-echeta na Chineke si ụmụ Israel, unu eje na-anụ nwaanyị n'ebe n'obodo ndị ọzọ. Kedu ihe Chineke ji kwue? Ọ bụrụ maka na ụmụ nwaanyị amarọ mma n'ebe ahụ, kama na onye na-abịa omegide, o buru mmụọ na-efe na-eme gịnị? Na-anagbute. And God doesn't want them to be polluted. Maka icheta na iwu Chineke, ọ sị, do not have a strange God before me. So ụmụ nwaanyị a nụrụ onye ncheta yere ka King Solomon, mgbe ọ nụrụ ebe nwe King Solomon of the old, nwe nke of the present anyway. Mgbe ọ nụrụ 700 wives and 300 concubines, each of them nke ọbụla bụ Chineke eme gịnị? Bata. That's when the whole place was destroyed. So Chineke wee gwa Ahab, don't do this. Ahab jenụta Jezebel.
Ka ha abụnụta Jezebel, what happened? Jezebel started putting evil in his head. Nyanwa bidozie nwebe oke ọchịchọ. Ihe agụrụ anya ozugbo, aha bụ eje na-akụ nwunye maka ọ ma na nwunye enwere obi dịkwuo vicious. O je na-akụ nwunye obe nje isi. Ịma na enweta abịa nọrọ nwunye gị sị gị na kenke na-emezi gị na-eme ịdịkwa oke si ọnwa n'ebe ọta ọsịa gịnị ka o mee o ji ala nke bụ eze ka n'ebe ọtụ ji ala tọ nwọdụ jee larụba ụla na ma apụtago efia pịam etu a ka o si egbu pịam na-egbu maka ọmarọ Chineke mbụ Jezebel. Ogbugbu a ka o gbukatazi iwe Chineke wee ka nkụ. Ana ịma na ihe ọjọọ batara n'obodo ihe niile na-aghasa all over the place. Chineke wee sị Elijah wee sị Elijah jee ka ịgwa Ahab, I am punishing the whole land. Ma chetakwanụ na in the Old Testament ihe eze metalụ na-eme gịnị n'elu ndị obodo ya, ihe nna metalụ n'elu ndị obodo ya. Mana Chineke meela anyị ebele, onye meta ya were isi eme gịnị mmadụ enye na anyị nke onye luo nkọnwụ na onye metalụ ya were isi eburie ya na anyị ebe ahụ. Onye ọbụla transfer na onye ọbụla anything n'elu nke ọnụ ekotelu ebunu gbabịa. God we decided to punish them. O wee sị na agụụ ga-adị maka na mmiri ama atụ n'ala. Ọ mgbe ahụ Chineke kwulie ka ọ sị Elijah ngwa gbapụzie ọsọ ka ije maka na isoro n'ihe mebili obodo. Maka na Chineke will always provide for his own. Ebe a niile na-agba ọkụ, onye fụ Chineke n'anya ga-eme gịnị? Elijah wee jebezi obodo a na-akpọ Zarafat. Ka o lute n'obodo ahụ, kedu onye Chineke zijelie? Onye ndị mmadụ jụrụ ajụ. Ewido. Maka ewido enwere nke oji. Anyị ma na agụụ na-agụ n'Israel, just like etu a mgbe a na-ebidola ọgụ na Ukraine. Grain lia, cost of prices lia, man America and all over the world. So ihe na-eme n'Israel was affecting even Zarafat. Agụụ dị nwaanyị number 1 na nwaanyị dala ogbenye, number 2 agụụ dịkwuru obodo. Ihe nwaanyị nweze bụ source of flour na mmanụ ọ ga-eji wee rie. O richara ya na nwunye eme gịnị ejebe onye amụma jelobịa sị ya nwaanyị agụụ dịkwanụ m na arụrị nne inwe nni ọsịa mba na enwewo nni ọsịa nwa nke dị nke ọbụla gị weta nwaanyị sịa mba na nke fọrọ bụ nke obere ya na nwunye ya ya na nwa ya ga-eri na ha richara ya ha ejekwuo nwụọ. Ọsịa mba na ụlọ ama anwụ ọkụ ya na ya abịago na ụlọ ama anwụ na nne ya ga-adịgide ebebe. Nwaanyị sị anyị na-egwu egwu aghọta m ihe ị na-ekwu ndị 419. Ọsịa mba don't worry na the jar will never go empty. Ya na ya mgbe nwaanyị dịka sị nwoke a dịkwa ka onye amụma ka ya jebe dọkịta mgbe ọ na-ejezi ka ya site nri. Elijah sị ya na ọ bụkwa gị ji esite nri o unu lichazie ka iwe weta nke m gị burugodo ụzọ isitere ozugbo gị mee m gị nye m na agụụ nọ m na-arụ inye m lichazie lijuzie afọ gị na nwa gị eme gịnị? Ọ bụrụ gị ka a gwara gị ka ihe eme ị ga-agwa na ndị 419 a nọkwa ikwu na 419 na ha abịa na ndị waya abịago. Kedụzi nke bụ ya wetazie nke ya na-ekwu n'ọsọ ofu afọ isi ya wetazie ka irie irichazie ka ọ multiply ya na ya ajụ. But that is the power of sacrifice, because it comes with a lot of faith, it comes with a lot of believing, it comes with a lot of trust in the divine. And this woman did the sacrifice. Akwụkwọ nsọ si anyị na mmanụ agwụrọ n'ọkụ ahụ, nri agwụrọ n'ọkụ ahụ all to the years. Nwaanyị amarozi etu esi bụ ọnụ because she sacrificed. Ị bịakwa na ihe ọgụ nke bụ egosi anyị sacrifice of Jesus Christ. Once he gave himself, he gave all and saved us. Ịbaizia n'ozi ọma egosikwa anyị sacrifice of a widow. A na-enye onyinye maka ama na every day ije na meeting a na-ekwu ha onye ọna na-ewelitetụ aka ka a na-enye Chukwu onyinye a na-ayọ biko azị fada na-ayọ biko ka unu kwụsị iti $1.
anyị kwụsị nye ka ịmụta etu esi enye Chukwu onyinye. Enye ya jide etinye na akpa gị ma yọkwago, mana mma na ebe a na-enere $1 unu na-etinye etu a Jesu si enye mma na-enye mkpụrụ ọta anụ m enye. Mana onye ọ nọ na-aghọta n'Chukwu, there is blessings that comes with sacrifice, especially in the things of God and humans. Nwanyị onye ọbụla na-eche onye nwere 1 billion ojo welu 1000 tinye obu ibu n'anya, mana nwaanyị nwere nke o nwere nke obere nwa na o nwere ka o mere gịnị ka o welu tinye, because he trusted in the Lord. Enwere onye mma ihe Chineke ji dobe anyị ndụ. Onye nwere mma ihe mere o ji apụ n'abata. Enwere mma ihe o ji eteta ụla n'abalị nabaga. Onwere mma ihe na-eprotect ezinụlọ ya. Afụgo m ndị jechala ọlụ lụcha ọlụ ụbọchị ha nata nọdụ anị agụụ na-agụ ya, ọ na-enene TV na-eche nri, moto felu breki bịa ebe bịa n'ime palọ bịa ọ nọrọ sikwo n'ilo ọ natago ọ gbalịsigosi ya na-apụọ na m ndị ekwensu a na bie ka ọ nọ o buru agụ wee mee gịnị na enwere onye mma ihe Chineke. Ịpụọ n'ilo n'obodo a ị ga-afụ the volume of accidents na-eme. Ihe mere na anya da ama ihe na-eme n'ilo bụ maka na ọ na-abụ o mere ozugbo ebupie, ọ na-eme ozugbo a na-ebupie, ọ dị ka ilo niile a si na Amerịka amaka akwụ. Ihe na-eme every day, but God is protecting us. Our lives are lives of sacrifice. Enwego parents say, I am done sacrificing for my children. It's a lie. Akwụrụ ụmụaka he ga-azụgidekwa ha niile. Enwekwa gị na enwe bargain mgbe ị mụrụ nwa. There was no bargain. You have accepted to help God in creation. It is your job to continue to sacrifice for these children. And sometimes you follow, and if people are careless. Okay, ụmụaka ha n'Igbo ka nsọ nke a n'Igbo ọfụma. Ụfọdụ na-eme because ama ndị bayo mego dị ahụ. Ị ga-afụ mmadụ ya na di ya gbasa ụmụazị ka pelumpe na-enene gị, ị na-edu nwoke na-anata, ọ na-enene gị, ị na-edu emekatazie mekata ọ dị 40 years 15 years bụ natalụ gị kọntena. Isi na ịmara ebe ụmụaka butere nke a ebe ha butere ebe maka you refuse to get a sacrifice, because you are meant to sacrifice for them. May ha ghọta how to live well in purity. It is your job. I have my own life. Yes, you will life nke gị, but you will life also. You will extra life, and that life has to be protected. Eto according ihe niile anyị na-eme, we have to continue to sacrifice. And eto according was the kids also have to sacrifice, because there is no way you can be successful. There is no way you can be successful, the kids, if you don't sacrifice. There's no way you can be proficient in the workplace if you don't go to school. And that's why parents, you have to continue to monitor them. But on a day with them sometimes, during the school hour, you see these kids in the grocery and dairy. Ojibigo school. And you're happy. They have gone. They have gone to where? Grocery and dairy. And get a favor. Useless never he mold Igbo. That's what you see. Because so didn't na eba ụmụaka ejeba ọ nọ n'ebe ahụ ọ na-enene ha nekata ofu onye asị ngwa test ya from testing ọbanye. And so na-ejebe go school, you have to monitor as much as you can. As na iche nọ maka na igotelie shoe tata, gotelie akwa echi, gotelie nke nwanụ, gotelie nke nwanụ, ị na-ama n'elu, after all I have done for you. Ọ bụ ọkwa ego na azụ nwa, akwa ada azụ nwa,
Shua azụ nwa. Ihe na-azụ nwa bụ self-giving. You have to give the whole of you. And then talk about the kwazi ụmụaka. When you're supposed to do things in the family as a group, and you want to individualize yourself, then you're learning how not to sacrifice for the family. Because there is no individuality in family. Because what it means is, if you start individualizing as a child, then when you grow up, you continue to individualize. And that's why you can never help your brother or your sister or your mother. But until you learn to sacrifice as a family, everybody coming together, if it's to wash the plates, this person wash the plates. If it's to wash the clothes, this person wash the clothes. And the whole family becomes a unit where everybody does something for the upgrowth of the family. If you're not ready to do that sacrifice, then you're not part of that family. You're not. And you cannot be. Sacrifice is the key. And then if nobody is ready to sacrifice, they finish school, what happens? And when one of my cousin finish school, parents will some parents will decide not to let you have this student's loan. And you go to school, take you to Catholic school or whatever school, they go to college, they make sure you don't have student's loan, and then you finish school. Then as soon as you finish school, every money you have becomes your money. You don't even help the family. But you forgot that somebody was able to pay through, walk through, refuse to save anything to make sure you don't have a burden in your life. And what do? After graduation, you run to Manhattan and then go and live in an upper class area where you pay a lot of money. From upper class area, then all you do is go to holidays in Mexico, Libya, and all over the place. And you spend up all the money and your parents are suffering. You're not sacrificing. And you're not part of the family. God is teaching us to learn to sacrifice. When you sacrifice for your family, for yourself, for everybody, there is a blessing that follows it. May we learn to sacrifice in the house of God. May we learn to sacrifice in our families. May we also learn to sacrifice as individuals in order to grow up through Christ our Lord. Ekwe n'otu Chineke. Ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata were arụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ abịa kpọgbuo ya n'obe n'ihe anyị n'oge ọchịchị Pontius Pilate ọ taa afụfụ ọnwụọ enye ya o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo ọ rọgoro n'eluigwe nọdụ n'aka nne Chukwu ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe onye ọchịchị ya na-enweghị njedebe ekwe na mmụọ nsọ onye nwe anyị na-enye ndụ onye si na ndị amụma kwuo okwu ya n'otu nna na nwa onye si na ndị amụma kwuo okwu ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ ya na m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpele nke ndị kwelụnụ mmadụ ịtọ ga-edu anyị n'ekpele. Chineke onye fụrụ anyị n'anya, anyị ewelugo ọnọdụ anyị na ezinụlọ anyị na-achọ ibutelu gị. Anyị ma na ị na-anụ ọnụ anyị mgbe niile. Anyị na-ayọ ka icheze ntị ma nụrụ anyị ndị a.
ka natazie isi anara nye Chineke ebumnobi ndị ọzọ niile. Ihe niile gbasara m na-emetụ Chukwu n'obi, echuchudo ọganiru ka ọ na-echere m, ọ gaghị ekwe ka echiche ndị iro mezue. Amara Chineke ọbara ụba n'ebe nọ, ọbara ụba n'ebe nọ, na-emetụ Chukwu n'obi, echiche udo ọganiru ka ọ na-echere m, ọ gaghị ekwe ka echiche ndị iro mezue. Amara Chineke ọbara ụba Chineke efula anyị n'anya. Anyị eburugo ọtụtụ ebumnobi anyị, mkpa anyị, ezinụlọ anyị, n'ọnọdụ ndụ anyị niile na-egosipụta gị. Anyị ma na ịbụ Chukwu onye fụrụ anyị n'anya, onye na-elụla anyị ezigbo ilulo. Anyị na-ayọ ka iche ntị n'ụlọ anyị anyị ma gbuola anyị mkpa anyị karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị.
Gọvanọ ụmụnna m ka aja mụ na unu na-achụ bụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nọ. Onye nwe anyị na-arịọ gị were ebere nara aja nke a anyị na-ehunyere gị, biko mee ka emume ihe omimi nke ahụhụ nwa gị wetara anyị amara nke ga-azọpụta anyị. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye lụnụ welite n'obi enu ka anyị nye n'ụdị nwere Chukwu anyị ekene. Kwesịrị ezi bụrụkwa ihe siri ezi na-asọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile, o nna dị nsọ Chineke jikere na dị ụwa ta ụwa site na Kristi dị nwe na anyị, onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ n'ọnwụ ebebe, sikwa na ya kpọbata anyị n'ọkwa dị otito nke anyị jiri bụrụ agbụrụ ahọtara ahọta, ndị nchụaja nọ n'ọkwa eze, mba dị nsọ ndị Chineke nwetara onwe ya, ka anyị bụ ndị siri n'ọchịchị gbabata n'ihe nke gị dị ebube, na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke a anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-etobe gị oge niile na ukwe na-ekwe. Anyị dị nsọ ezie sọ gị na-edo ihe dum nsọ, anyị na-arịọ ka ido onyinye ndị a site erukwata ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ ka o jiri aka wee nara o were achịcha nye gị ekele na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a rienụ ya ọnụ niile, ka a bụ arụ m ka a ga-eduru nye maka ụnụ.
otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị. O buru iko mmanya nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a n'ọnụ ya ụnụ niile. Nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ n'iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Na-cheta nzukọ gị gbasara ụwa niile, nwee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Robert na ndị ofufe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe were gaa na ezumike nke ọnwụ. Ka mkpụrụ obi ha na mkpụrụ obi ndị otu Kristi na-ekwere gara aga kpọbata na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa were keta ikpe ndụ ebe. Ka anyị soro ha na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-esonye bụ Kristi, na-esikwa n'ime na n'aka ya, na-edikọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile site n'ụwa ta ụwa niile. Nna anyị nọ n'eluigwe, zọpụta anyị na-arịọ ka o sepụrụ ụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anyị maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwa n'anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ. Gị bụ onye dị ndụ na-achị ebe udo nke ose bụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịtanụ ibe unu ekele
ndị m na kristi n'elu nwa atụrụ nke chukwu n'elu onye ahụ na-egbochapụ njọ nke ụwa anyị niile nwekwa onye isi ọma bụ ndị akpọrọ nke nwa atụrụ chineke ka arụ n'ọbara kristi chekwaba anyị niile were na ndụ ebebe.
Ka anyị yọọ ayịyọ. Onye nwe anyị, anyị na-ekele gị maka ume nke ị gbara anyị site n'onyinye gị dị nsọ. Anyị na-arịọ ka ị were ebere hụkwasị anyị mmụọ gị site n'ike anyị nwetara na nri eluigwe nke anyị natara. Mee ka anyị kwudosie ike na amara gị, bịakwa nwee obi dị ọcha n'ebe ị nọ. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Otodri Jesu, second collection. Aga m eburu gị pere Chimo, aga m akpọrọ gị isi ala tụrụ gị mma. Kpọrọ ya mma. Aga m eburu gị pere Chimo, aga m akpọrọ gị isi ala tụrụ gị mma. Aga m abụrụ gị pere Chimo, aga m akpọrọ gị isi ala tụrụ gị mma. Otodri Jesu, parish announcement. Bands of marriage. Oliver Linus Ntol, son of Nessie Linus Ntal and Margaret Nteke Oga, and Caroline Oziebe, daughter of Ben Oziebe and Gloria Ujiebe, wish to enter into a canonical marriage in the church. If anyone knows of any impediment by virtue of which this marriage should not be celebrated, he or she is obliged in conscience to inform the parish priest as soon as possible. We invite the children to be part of our Christmas pageant 2024 that will be presented on Christmas Eve at the 6 p.m. Family Mass. Practices are on Saturdays, December 7th and December 21st from 10 a.m. to 11:30 a.m. We need children from 6 years old and up to represent the Holy Family, angels, shepherds, kings, and the narrators. Please pick up a sign up sheet in the back of the church. Please return the form on Sunday, November 17th. Next Sunday, the second collection is for the campaign for human development. Please note that the rectory will be closed this Monday in observance of Veterans Day. If you would like to dedicate a lighted Christmas tree for your loved ones, living or deceased, please fill out the form that is in the bulletin. The donation is $30. Thank you. The city requests our cooperation in conserving water due to ongoing drought conditions. Let's all do our part to save water. We continue to notice that needles are sometimes dropped too hard, which causes damage. Please help by lowering them gently instead of dropping them. Thank you
for your cooperation. Remember that you are in church. At the end of the Mass, please leave silently. We congratulate Father Jose on the occasion of the anniversary of his priestly ordination on November 12th. We thank him for his faithful dedication. May God grant him many blessings in the years ahead. Otori Yesu. Otori Jesu. Yeah, biko second Sunday of the month. Ndinna, biko putani for your special blessing. Why? I am a winner in the Lord Jesus. I am a winner in the Lord. Are you a winner? Are you a winner? Are you a winner? I am a winner in the Lord. Are you a winner? I am a winner in the Lord Jesus. If you're a winner, I want to see you dancing. If you're a winner, I want to see you jumping. I am a winner in the Lord. Are you a winner? Are you a winner? I am a winner in the Lord. Are you a winner? I am a winner in the Lord Jesus. If you're a winner, I want to see you singing. If you're a winner, I want to see you dancing. I am a winner in the Lord. Are you a winner? You're the winner. I am a winner. Are you a winner? Are you a winner? I am a winner in the Lord. Are you a winner? I am a winner in the Lord Jesus. Inu wa ọma mma jọjọ. Enyemaka dị n'afọ dị nwere osebruwa n'ụlọ anyị osebruwa n'onyelu nọ. Chineke wefụla anyị n'anya, anyị na-ekene gị mgbe niile maka ụmụodibo gị ndị a niile ndị ji melụ ide nke ezinụlọ, the head of your household. Anyị na-ekene gị maka ọlụ ọma nke ha na-alụ n'ezinụlọ gị. I maka so many sacrifices they make to make sure that your family becomes what it should be. I na-ewelukwana ha niile na-etinye n'aka gị n'ụzọ pụrụ iche. Wee na-ayọ ka ha rapụ ịda mba, ka ha nwee ike na-alụ ọlụ ahụ niile nke gị bụ Chineke zubelu ha. May their heart be burning to sacrifice for you and for their families. Ekwukwana ka ike ọlụ nke ha na-alụgwụ ha, kama ka ha site na ngọzi nke gị bụ Chineke wee na-enwe aṅụrị na-asị n'ezie na gị bụ Chineke dị ha mma. Ha wee na-asị ka ịgọzie ha n'ụtụtụ, ka ịgọzie ha n'ehihie, ka ịgọzie ha n'abalị, ka ịgọzie ha n'ọpụpụ ha, ka ịgọzie ha na mbata ha. Ndị na-ayọkwanụ ọgwụgwọ nsọ, anyị na-ayọ ka ọgwụgwọ nsọ nke gị bụ Chineke si n'eluigwe bịa dakwasa ha niile n'ofu n'ofu. Na-aba anyị na-asị ka ịgọzie ha n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Wekowuye, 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 ogene. Wekowuye. Wekowuye. Wekowuye, wekowuye, ogene.
Oto dịrị Jesu. Otito dịrị Jesu. Biko, I noticed the pattern. I noticed the pattern. Here is all competition. All competition. Ndị nna meriri today. Ndị nna meriri today. Look at their number. Last Sunday, the hotel I just said, ndị nne na lead in a church. So bikono, ka anyị next time from next Sunday, can ndị nne show up? Otu ha si show before. Now lead in a church. Anyị na-akpọ ndị nna bịa ụka. Oto dịrị Jesu. Last Sunday, I bidoro the free will donations for Christmas party. So, on our platform, I hope that everybody know here on our platform. If not, please give me your number, my MHR, or give me Ugo Zema, our PRO, please. Can we add in our platform? That's how we disseminate information. Can I know what we are doing? So, I'm getting you here now for the pledge for our Christmas party. So please, Satoni, now there, and our financial secretary be ready to write down. So because you know we pledge, this is the opportunity. Iweliakelu anya deba ure your pledge. Okay, also Kolo. Also Batubia, $100. Akibe, that's engineer Chibuzo Mweke, $100. Okay, when also? Oh, one name Kevin, okay. Yekuwe na in agent. Also, you will that kill you. Oh. All right. Gwa the financial secretary here ka ọ ghara ime isi enu. Arinzomike. Okay, any more? Oh, one night why you're not a okay, don't miss the cake. Redeemed, okay. You can make the financial secretary. Okay, Dr. Charity Keke, $100. Chukweke's family redeemed their pledge of $150 last week. They pledged it last week. So, financial secretary, take note. Who? Uh-huh. Okay. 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 All right. All right. Utodri Jesu. So we will continue. Please continue also.